Odogwa kataka batago. Ikentendine wegike. Don't try to mess with anyone. Odogwa kataka batago. You know if I can help you? Oh, my friend. Your friend? It's not your friend. I'm not a queen. Yeah? How long can I go friend? 2 years. For 2 years now. Guinea and I. And don't try not to know. Phone kind. Guinea had been a phone for 2 good years now. Hey! If you never go. Emmanuel again, I've been on when you come around, bow. Back of me, I want to see that no one again, I've been on a bone. I want to go 2 years in Terafia. A fair Christian. Christian, because you are oh, Moa, Bodogwa Kataka. Is it what? Nobody. Ebe ni goya kwanya. Tupu obia. Ebe ono kita. Etomenti ndoge. Afia bụ okay. Mbao. Afọ onye a bụ Christian. O tego n'ụmụ na ya bi na. O tego anyị bi. Mechi ọnụ. Ndụ ka m na-azọ gị. Iru ebe ono kita. Kponya. Okay. Ha. Ke mukwa ka mkpọ ya okay. Mkpọ my Christian okay. Ha. Hey. Ife na-eme. Mbao. Asị gị mgba mama na gị na ebe a na mụ na gị na ebe a ugbu a ilu okite ebe ọ nọ na irubesi ebe ahụ ma chọọ kpọọ ya oke kwụsie ike nna nke a gbachikwana ka m ga-esi eje kpọwa ya oke anyway ka m try ya gata ya okay. Jesus. Odogwa kataka batago. Ike na bata. Onye nzọpụta